Igbo mụrụ nze mmụọzi ekene m asị m nke onye chi na zere asị m ebe bere ugo bere nke si ibe ya ebe asị ka nkukwa ya. N'ụbọchị taa achọrọ m ịkọwara ụnụ ụfọdụ ife ụnụ amarọ. Ị mara ndị Igbo ebidogo mepụtawa ife chọpụtawa ife tupu ndị ọcha wee bịa na be anyị. Ife ndị ọcha ji were bịawa na be anyị bụ na fa nụrụ na o nwere obodo nọ n'ọwụwa anyanwụ nọ n'Afrịka, nọ na East Africa, nọ n'ala Igbo a na-akpọ ndị Igbo maọbụ ndị Gboo. Fa chọrọ ka fa mee gịnị? Chọpụta amamife ha ji were biri n'elu ụwa. Ọnya ka ịfụ nwa onye ọcha ji wee bịa na be anyị fụ ụfọdụ wekọrịcha ife niile anyị nwere wee naghachi na befe. Mana o nwere ife m chọrọ ịkọwara gị n'ụbọchị taa. Unu mana unu bịa a na-asị na nke a bụ olive oil, na nke bụ anointing oil. Ịgwa gị eziokwu, n'obodo nwa onye ọcha ọ bụ ife ha ji were esi nri ka ọ bụ, mana ịbịa na be anyị asị gị na nke bụ olive oil. Achọrọ m igosi gị olive oil ndị Igbo nwere ma taburu gbuo. Ya bụ ife bụ gịnị? Ude akị. Ude akị bụ one of the major olive oil ndị Igbo nwere. Efu ya efu na nke arụgo ya tinye ya na bọtụ. Nke ka m na-eyuzu na be m. Ana na-eyuzu o mee ka o si wee dịghara ya ewere m ya bụ ife nwa ma bute. Ọ na-arụ ọtụtụ ọrụ dị iche iche. Ife efuru bụ ordination. Ọ bụ na akị akwụ ka eji were eme gịnị? Emechapụta ya bụ ife. Maka ndị amaghị ya bụ ife, ọ na-adị mma na ọ bụrụ na ị mụtara nwa maọbụ na ị na-azụ ụmụ na-eto eto, jee chọwara m ude akị. Hapụgodi olive oil for now, were ude akị dosa na be gị. Ife na-agwọ ọtụtụ ọya dị iche iche ma ọdọ nkwonkwo nke ụlọ na-akpọ conversion. Ọ na-agwọ ife azọtara azọta, nke enyere enye, nke aṅụrụ aṅụ, nke eriri eri. Ude akị dị very powerful, is a medicinal. Ya bụ ife abụrụ ife ọ ga-abụ ifete ineghara anya. Onye ọbụla bụ onye Igbo kwesịrị inwe ya bụ ife na be ya. Ma ị nọ obodo oyibo ma ị nọ na be gị, ọ na-adị mkpa. Ọnya ka ndị Gboo ji wee ka anyị mma. Ịbịa na oge ndị nna nna anyị fa biri ndụ, ụmụ ife na-adị na befe. O nwere ụfọdụ a na-abụ alụ eke onye n'enu. O nwere ike onwe onye yiriri ife dịka poison n'ahụ ya maọbụ nke nzọta. Emekata okongwu. Ịbịa na ụmụnna ya ji enwekwa ihe ọtagonu. Ọ nekata anya oje mee gịnị? Oje weta ya gbaa ihe n'ọnụ. Ọ bụrụ nke ị ya abụọ abụọ ịgba abụọ, ọ bụrụ nke ị ya anyụ anyụ nyụpụ ya anyụpụ. Ụmụnne m, jee chọwanụ ya bụ ife. Ife bụ ife akpọrọ Igbo anointing oil, ude akị. Ọ na-arụ ọrụ dị iche iche, ma ọrụ nke mmụọ ma ọrụ nke mmadụ. Ife nji wee kọwapụtakwa ife ọzọ bụ na ọ bụrụ na ị mara ya ka ị mara ya, maka ife anyị bịa bụ ka anyị zọọ ndụ, ka anyị kụziere ndị be anyị ife fa amarọ, ka fa si nya wee mụta ife. Ụmụnne m, aga m ekwu n'ọtụtụ okwu. Asị gị ọ bụrụ izi ka ị na-afụ m, asị gị nnọọ sonye n'ife m na-eme ma tụsara m ozi a na Mazi-UC. Tinyere m akara subscribe na my Facebook page and also my YouTube page. Gbasakwara m ozi a ndị be anyị. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Ndewonu.